ihe o nwere egwu nchọrọ ịgbalụgo na ya bịa nso ka m gbalụ gị egwu e nwere oge anyị gbara egwu a yitego ụmụazị a na-agbasizi ihe a kịta ha ghọta ihe ha ịgabiga ma ngị bịa nso n'ebe abụrụ ife anyị bịa yitego dee Igbo eze ụmụ iyo nwa ọ bụrụ na ị na-anya n'azụ m ị ga-afụ na enwe development ọkwa ịfụrụ ya ka anyị debe ya anyị jesịa na m ga-agwa ife nji wesị na ịma anya n'azụ nwa ị mana onye Igbo onye kpọrọ onwe onye Igbo kịta dị busy na-akọ I stand with Israel. Onye a na-akọ I stand with Israel o nwere ofu mkpụrụ ihe ọma gbasara ndị Israel taa. Ihe o ji stand ya bụ na ọ gụtara Israel na Bible. Onye bụ na ihe ọbụla Israel okesi ọbụla fa kote ife ọbụla fa eme na I stand with Israel. Ọ were mara ndị a mụ na gị na-akpọ ụmụnne ndị anyị na-agba war with ka ha si reason. Ije n'obi ọgwụ Israel anyị dị na Bible akwa na onye abịa ife ị na-agụ ya na ọ bụrụzi nke a nsogbu adago ọ ebe a ka anyị na-enwebe ọgba aghara ana onwe ndị ọ na-asụ ụsọ fa na enwebe ọgba aghara anyị adị confused onwezi ibe anyị na-aghọta the self ama m na-aghọta na fa na like ya anyị ga-akọgide akụkọ chie jie ya ka m meji rapụ ịchọ ka m mesi na-eme isi simenti na-ebu n'ike ọ dị ona nje na-aka akụkọ I stand with Israel gee ntị o nwere ife ọzọ nchọ ka wee mmepe gị anya ị ma na onye Igbo kuni kịta buru kamera na-akwụgharị sị ojegosi ebe ọ nabịa Ikwere ojejiwe onye Ikwere gịnị mere na ịbụ onye Igbo lekwanụ anya onye Ikwere sị gị na ya bụ onye Igbo na ya bụ onye Ikwere ị na-agụ ya na ọha ekwe onye Igbo kụzikwa ebe a kụnye naba edo risef jebe ebe a na-ajụgasị ha ọnụ gịnị mere ihe eji sị na ịbụ onye Igbo kedu afa gị kedu nke bịa nwoke m isi ọdịkwago mma ididi ndị bụ ididi ndị awụ m onye Igbo bụ na awụ m onye Igbo ọwara na-agwa ị na-ebe a kịta na-apịasu na ụlọ achọ ọzọ Igbo Biafra na nche bụ Naijiria ikunikwe sikwa na onye nke nwetagoro independence na onwe ya na ya kpuchighị ya azụ ọga gee ntị mmadụ ejikwara anya mmadụ ibi ala ahụ ụla n'ọrụ a onye awụ onye Igbo awụ onye Igbo na mụ na gị na-aza ka agba echi o nwere ife ome etu isi ghọta ya dị iche na etu isi ghọta ịghọtago enwere ike ọ bụrụ na na-ekwu ama echi na-ema echi onye nke a na-ekwu ama echi ibe dị iche dị ọkwa mmadụ ka a na-akpọ Israel a nji wee kpatụrụ gị Israel aka Israel makwa afịa mgbe a mụrụ ya ọfụ na afịa bụ Jacob na ọ bụ Israel bụ afịa ha dịkwa ebu ahụ nke tọlịa ọ sị na ọdodori aka n'ọkpa a na-amụ nke a na o ji ya pụta na-achụso nwanne ya everyday bọmba to bọmba nwanne ya bụ Ishmael Ịsọ ọ ya mesị wee ịgbago ha maka ha si eje na Ịsọ and Jacob bụ ụmụnne na-abụ si n'ofu afọ wee pụta mana today asụsụ abụọzi ofu ọ bụ na asụ bụ ofu ka ife na-ese okwu a sịra ndị a bụ ụmụ Arab ndị nke a bụ Juu ofu onye nọ na Abraham na-abụ Abraham nwụta ndị Arab Abraham anwụta ndị Juu ha afọ nwụrụ onwe nwoke ala n'ukwu lala these languages na Abraham ebielu gị ha sọrọ lagide lata ndị Arab lagide lata ndị Juu ọ gaghị gwa onwe gị eziokwu ọ bụrụ n'ụwa kịta ịmanya ya kpọgo ọlaka mkpi ịla yaga ọ dịghị izi nna iwu kịta ka anyị ma onye iyi nwa iwu nne iwu nna oge yi anụ bi n'ọfịa mba anya bịa gbakọtanụ unu ndị niile enwegoro ibe akaje maka ukwu nwaanyị si n'ukwu ọnụ chepụta ndị a niile kwesịrị itive aka n'obi maka na onye na-eme ka nna ya ọ bụrụ ife ọjọọ onye Igbo nwanne m gee ntị ka m gwa gị mmadụ na-abụọ nwe two different languages asụsụ fada kọsịrọzi Philistine na ndị a Palestine na ndị a na-akọgasị ụmụ akụkọ a ofu ndị mana o nwere ife dị iche onye kpatara na onye Owere sụọ Igbo mụnwa bụ isi ihe ala aya anụ ya
ama aghọtasị ọfụma mma edebe ntị ọfụma ka m wee ghọta ife ọ na-ekwu. Mana Igbo ka anyị gwa onwe anyị eziokwu, onye Abakaliki kwuo okwu kịtị ya anụ ife ọ na-ekwu ihe yara aghọta ya, ịbụrụ nke ị na-ekwu sef ya nwa na strọgụ kwu ịghọta ya. Mana anyị na-eklem ọ bụ techisi gị kịta nna ahụ na nke bụ eziokwu bụ na nna ya gwara ya na ha bụrụkwa ndị Igbo iji eburu ọgụ jebe di ya, onye si ya kwuo na ọ bụrụ ọ bụ by force, onye na-abụrụ abụrụ ya, abụrọ m bụ na abụrọ m ya, bụrụ nke gị bụsie nke gị ike. Anya na-amachagharị onye ọbụla Igbo ma ọ bụ si Igbo ma nwere ihe dị attached to afọ ahụ sef by the way, ụfọdụ na-esi wee sị kafa pụọ. Were anya gị gbaala onwe gị Krismas mgbe bido na Asaba, afụfụ adịrọ na Asaba ka m na-agwa gị na jụọ onye ọbụla ọ bụrụ ile ya kpatara m ndị menis na villages gbapụta hia ọkwa ị na-akpụ ofu Igbo ahụ ije na Isele Ukwu, ije na Isele Azagba ma ndị otie ma Igbos ọ ga-afụfụ adịrọ ndị a sef ebe a na-akọ ugbo bụ imepe a na sef ime echi oruo nri. Ndị be anyị bịasị ọrụ oyibo side a na ọsịa n'ugbo very many places. Ifu na o nwere ike ọ bụ na fa nọ maka fa sị na fa abụrọ ka fa ji wee na progress ịmarọ, so don't bring them back. Onye nọ ebe ọ nọ rapịa ya na osi ike ife mata bụ ayọnọkwa at peace. Maka na ilukwe na be nna anyị nwekwe ebe ihe ejekwa na be nna kịta asị na udo tọrọ atọ, onye ọbụla na-atụ ụjọ, onye ọbụla na-agba ọsọ. O nwere ajọ nwa na-akpa ike n'onwe ọ bụ deri nwa dede deri nwa dede n'ife emego ije n'ala Igbo ọsọ ọgba everywhere. Ndị nke kwuo na fabro befe adị at peace nọ ebe a na-amagharị na-asị ọ ga-kụpụrụ onye ọbụla mee ife jee dozigodubu unu ka bifo mmadụ ya ekweta na ya bụ onye go and sweep your house clean. Ị na-agbagharị nna gịnị mere ịbụ onye Igbo ọ na-aza afa a na-aza gịnị mezie aza m afa eze afa anyị na-anụ ife nna asụ gịnị mezie abụrọ mbụ na m abụrọ. O nwere ike ndị Igbo na-aza afa nna fa, ndị nke a na-aza afa nna nke fa, onye ọbụla na-aza afa nke ya ka ọ Igbo amụtarazi ụmụ Igbo onwezi nwanne. Ọ bụ ndị saịdị ya na nwanna m na Igbo bụ nwanne ihe je fọsụọ m. Enwere Igbo enwere oru, enwere Igbo enwere oru. Kezi ga-esife onye oru na-asụkwa asụ ga-esikwa onye oru na onye Igbo a na-eme ya eme. Otu anyị nọkịta ndị Aguleri a na-ekwu na fanwa bụ ndị si Israel wee bịa ọ na-anụrị ọgụ ya wee kwukwezi na onye ọbụla na-asụ Igbo bụ Israel. Nke a bụ ademe ya eme isi Israel isi Israel. Israel nwere ụmụnne anyị cha niile bụ onye nọrọ ka ibia nọrọ. Ọ bụrụ na ọ na-echọ ka ibupụta ya stori ala ọdịnala ofe onye ọbụla maka na ọya ka anyị na-ekwu n'aka ọrụ Jehova na ọya kelee n'uke ụwa kechi ihe niile ndị nke o chuzuru echuzu life ha atọ ụtọ ruo taa. So ịbịa kwuo ya anya nebe dite na anya na onye kee nke okwuo na ọya kere ụwa niile onye nke a n'ụwa niile onye ga-asị gị n'ụwa niile. O nwere ike ọbụkwa one village ka onye a na-ama na-eti na ya mee nke ahịa ọnwa ihe niile abụ akụkọ akọrọ akọ dede na Baịbụl. Anyị ama ma ọ bụ puem ndị ọcha eri anyị si anyị nọ nke a bụ original. Onye ọcha ga-ebu ibe original free taa. Ya nwere ike ịbụ one counselor maka chi ka ndị ayọs promote story ahụ na I dey tell you na o nwere ihe na-adịrọ possible n'aka ndị ọcha. Ha kụziri gị skuul ka a na-egosi ugbo original nke ha bụ not the profitable. Ihe agbapụ na Naịjirịa ji ịrụ ọrụ n'obodo ya ya na ebe a practice ye o gosi na ihe gụrụ ebe ere adịghị eri ege ntị. Ihe ya bụ ofu kanselọ mgbe ahụ ndị aka nọsi na-ama na-eji gọọmenti enwere ike na-ede ya n'ọnya ya mere nke a mee nke a ebu ya study ya kweta. Last enwere ike nwanne chọpụta na ekwensu bụrụ dị pure maka chika nna agwa gị agbakwana ya drọ. Enwere ike nwanne chọpụta na ekwensu bụ original maka na agbakọchara m ọrụ ekwensu niile. Asị na weta isi bịa were isi nke kwa nwere ihe nyere ya wee nye gị ndụ. You give your life to ya nwa. Onye game ọ na-awa na game ka a na-awa iweta onye gị. Enwere nke e nyere free iweta onye gị. You gave your life. Makwa ya bụ ndụ ka i were nye ya. O wee bụrụ nwa obere ya ọ gbanịtara ka isi na-awa
ị na-erigodo nri se ị na-egote nwa akwa yiri taa ka isi were ndụ gbaga mmiri nwanne m ara agbara ndị ụka ọga kịta nghọta ejighị gbazuo ahịa iwelu asị mmadụ si give your life ikwete isi na mụ na gị bụ nwanne ọ ga mụ na gị abụrụ nwanne maka chi iwe ọnọdụ ebe nnọ n'ebe nwanne m ka m nọ n'anya ma ọ welu ndụ ya chụọ aja chụsịa aja pụta na-ekwuchisi m ntị ije kpọsị m eji aka nwawa agha anya na-agbaghara ndụ a ka ya mmadụ soro gị nye were nye onye ọcha gwara gị kịta ka nghọta onye sị gị na ya bụghị onye Igbo rapụkwa ya aka ọ bụ ihe ị na-ezuzugharị nadụghị uwe ndụ gbaga mba anụmanụ wahịa biko ede Igbo eze